Minista obodo ahụ maka arụike Dr. Osage Ehanire ekwena na ala anyị bụ Naijiria na-alụsi ọlụ ike ka eguzobe amụma a ga-akpọ National Policy and Strategic on Patient Safety. Ntụgharị a bụ ezi amụma a ga-eji wee fụ na ndị arụ adịrọ ka a ga-eneta anya nke ọma ma nyekwa ha ọgwụ. Minista kwupụtara nke a n'oge ọ na-akọwa maka ọlụ ha iji wee merube mmemme agba nke afọ a ụbọchị eguzobe maka ndị arụ adịrọ bụ nke emere na Abuja. Ọ sị na atụrụ anya n'oge na-adịghị anya na ya bụ amụma ga-apụta ife bụ nke a ga-ewega n'ụlọ arụike dịgasị iche iche enwere ka abadie anya. Princess Ekwi Ajide bụ onye ọrụ anyụ na Abuja nọ ebe a ma welitere anyị ozi a ka anyị sonyele. Director Hospital Services Dr. Adebimpe Adebiyi nọchitere anya minista ahụ kwuru na gọọmenti na-etinye anya n'ihe gbasara ahụike n'ozuzu oke. O kwuru na mgbasa ozi na ọzụzụ na-aga n'ihu na mahadum ahụike maka imegide inye ọgwụ adịgboroja na ihe niile gbasara ahụike onye ọrịa. Pụtakwa nchekwube ọ nwere n'ụlọ ọgwụ na agbata ọbụla tinye aka ịhụ na etinyere ihe ndị a n'ọlụ. O kwukwara na nchekwebe onye ọrịa bụ oke n'ọlụ dịịrị onye ọbụla. Onye WHO Deputy Country Representative Dr. Alex nke nọchitere Country Representative Dr. Walter Molumbo siri na mba ụwa ọgwụ adịgboroja na-ebute ọnwụ karịrị nde 3 kwa afọ ma gwakwa ndị mmadụ ka ha kpachapụ anya maka ịṅụ ọgwụ dọkịta ahụike na-enyeghị ha ikike ịṅụ.